obi ebute oke ite je bulu nke na-alụ ọrụ gbakajukwu inweta oke ite na-alụ ọrụ mama ụnọ shelde ya akpata ihe ego oke ite na-atọwa ntị ọrịa ntị ka m kwuo. Igbo ndị ọma njem ọ na-ekene emu n'ụbọchị ọzọkwa ya pụtakwa na ọzọ ka anyị wee tikwanụ n'ihe na-eme n'ala Igbo anyị maka na okwu na-akpọtụ n'ala Igbo anyị kechọrọ ma mụ na-afụgo vidiyo Akwa Okuko mana m eti dị full vidiyo mana ka m kwugodu ihe dị m n'obi m ji wee bịa n'ụbọchị nke taata. Biko na amarọ m na this operation save ala Igbo anụnwa amarọ m na onwekwa ndị ọ na-emetụta n'obi asịzị na onye gafee ọsọ egbe gbajie na Naịjirịa maka ọkwa ihe nji ekwu na maka reason ji ekwu lokwu abịsị na this is the high time ekwesịrị inebe ala Akwa Okuko anya. You should be conscious of what he said on social media. You should be very very careful ihe ọ na-ekwu na social media. Time elugo ga ya Banished nwoke a na ala Igbo anyị. Time elugo si ya na biko nye na ya efe ka anyị mara ndị anyị na-aya ya maka na forum reason why mmadụ ya pụta ọsị na ife oke ite gị ji ebulu onwebe mgbasa Akwa Okuko pụta wee sị na onye ọbụla ji gba mbọ okay na job opportunity na create for the youth. This is my plan for the youth na onye nwere aka ọlụ ọ na-alụ bịa ka anyị support wa with 1 million naira of 500,000 ka iwe je bido ndị anyị egonye welding machine egonye ha ndị anyị egonye ọkada egonye ha ndị anyị ebi high purchase kike ebi ha mana ihe dị after every time si je ebute okite si je ebute ama a lot of people will come against this video but nevertheless nweghọ ihe mmiri mere okwute na nghọta maka na ọkụ onweghị ụlọ ọbara onye isi so mgbe na-asị na is it not high time ekwesịrị Banished Akwa Okuko na ala Igbo anyị because this video is uncalled for. This video I'm going to is very very uncalled for. Biko chọrọ m ịba okwu ịba n'ime okwu too much. Get the video. Give a reason njiwesi na Akwa Okuko should be banished from Igbo Land. Ụmụ Igbo mmanụ ụmụ Igbo ekene m ọmụ Igbo abaranze na amara kan si kwado ife ụmụ Igbo abaranze kwụnya bụ egbebere ugobere nwanza bekweru nke siri ibi ebere nkukwa ya. Ụmụ Igbo ife onyonyo njọkụ nne na ugbu a bụ ife onyonyo nwanne anyị nwoke Akwa Okuko mere ezite farum ya mana ijede m n'ọba wee sị mba na aga m etinye ya ka ịnene dekwa n'ife bụ uche obi gị ya maka abalị tata aga m etinye ọnụ na ya bụ ife onyonyo ka ị na-ekiri ya ka ị na-ele uche obi gị ka ị na-atụsị ya ịgba mbọ abalị ọ bụla enwere ife ị na-eme ị bịa nọnyere anyị ka m wee tinye ọnụ na ya maka okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị ka emesịa anyị kwuru ka anyị na-eme nke anyị merụrụ na ewu mana ọ dị ka ọjụbago oyi ka anyị mee ọzọ mmadụ pụta ọsị oke ite si oke ite asịrọ Igbo bụ si Igbo bụ asịrọ na ọgwụ bụ ajọ ire na oke ite bụ ajọ ire ị nọrọ na-emegheri ị na-agbakwa mbọ mana ọ na-agala aga ihe ekonye ka ịja chọọ ire ihe eme onwe a na-asị na ọgwụ dị bad ị nọrọ na-aka nka 40 agalugokwa 50 agalugo 60 na ha abịa debekwa alụ obere oge mmụ alụ oyi eti gị ire maka na mmụ alụ ọgụsịa sekọndịrị wee kwadozie ka va jebe obodo oyibo wee sị papa fa amụgụnyefe ego ka va wee yi n'ilu wee pụrụ iwee kọbara m akụkọ ọkwa ya na-akọ ọsọ anọkata nwa etibe nna ya ire debekwa alụ na mmụgụ ya etigbu ga-etigbu na ibe na-akọ ọsọ nwa ji eti nna ire bụ na nwa anyị ọcha nna ire onye emerie mana o melọ mana onye ji ego na-eme mana ụdị abụ ịbụ ogbenye na o nwere ire imeelụ mmụgo ebu nwere ọrụ ụgwọ yunivasiti maka na ijili ego ọ bụrụ ebe imetalị na ikolobịa jiniri jee chọọ ebe ị ga-eme onwe gị maka na ime erigide ire ahụ wee karị nka mmụ ajị nwunye etigbugwo mmadụ asị gị golapụ ọgwụ golapụ oke ite ka mgbazie ego ọrụ ire ụbọchị ọya akọ gị n'aka ụbọchị ọya akọ gị n'aka ije ebe onye a na-asị ogolapụ ọgwụ chishi o menyelọ gị tọlọ ọ ga-enyelọ gị ifu ebe ihe ebute oke ite jee bulu nke na-alụ ọrụ
Kpọkajukwu inweta oke ite na-alụ ọrụ mama ụnọ shelde ya akpata ihe ego oke ite na-atọwa ntị ọrịa ntị ka m kwuo mmanwụ na-agụ ala mụ na ebe were malụ m na ọrịa ikwu ka ị na-eme sumodokwa ife imelọ na ikolobịa ọ na-abụ na nka ka ị ga-eme ikolobịa aka dị ụkwụ dị ya ọ sị na o nwere iwe ọ na-aghọta na 1 million na-adị akọ ya 4 billion na 500,000 na-agha ya ara inweta mana aka dị gị ụkwụ dị gị ihe ekonye gachọrịrị ihe eme onwe gị onye alụ ọdịrọ na-ekonye gachọ ọgwụ ọya aṅụ onwere mgbe ihe ala ya alụ n'ọlụ na lom na-eche ka edolụ ihe ekonye gaa na kemist ma ọ jebe n'ụlọ ọgwụ ọ bụrụ ọgbụgba ka a ga-agba gị ọgwụ agba gị ọgwụ ọ bụrụ nke a ya aṅụ aṅụ ka ị ya ịṅụọ n'ọdị abụ ka o ji adị okwu m abụ nwere ka o ji adị mana onye nwere ntị ya aghọta ibe m na-ekwu ọ mụ na-ebe awakọta nke obe na-abụ ụdị abụ ka m na-ata agba alọ ajụ na ibe m na-alụ bụ ọgwụ what is your occupation akwa na-agwụ ọgwụ nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m ọgwụ ka m ji wee karịcha amakwa m niile na-esigo na vidio na ịlaikiri ihe efu biko mana metụla aka na share button subscribe ọla ya na channel anyị igbe notification gị ka ị na-enweta notification mgbe ọbụla iti vidio fụ biko ka m na-ayọkwa ya onye ọbụla na-asị the issue of oke ite issue of udo akọ mmiri should not be the focus of everybody. December na ha elu kịta ọnwa na-abụ na ofu ọnwa na ofu ọnwa jizi aba ha na December 1st na every activities has been postponed till January or asịgị till February maka na aba ha na December na onye si nye gị 1000 na asịgị cha na apụgodi ha ka gbachaa Christmas nwe ike by next year apụgodi okwu a onye Igbo n'ichizi ka ebi ike egosi na biko nyegodo m 200,000 ka m wee je ma na nwe akpụ ụkwụ mma atụbatala ka m wee nwetele onyegodo m 50,000 ka m complete ụgwọ akwụkwọ maazị segapụgodi ha bata next year. A na-ekwe insecurity karịrị akarị na ala Igbo anyị now. Insecurity is getting out of hand and onwe ha onye na-ekwu okwu maka ya. Onye ọbụla pụta ebulu convoy na-agbagharị ebulu Akwa Okuko mgbe ha. I know a lot of people put out for him. A lot of people call you on for him which are also posted that time. Mana ịpụtazikwa ihe eti ọnụ gị n'ọbọ kwu ihe ya bala Igbo olu isi onye fọ oke ite na jeje ebulu na ego oke ite na atọwantị. Then what is the essence of ihe encourage ndị Igbo asị ha na jenu jeje mụọ aka ọlụ ọ bụ ikwuba na ka onye gwọọli oke ite Jowizaza ka onye gwọọli oke ite Bishop na Ọzụbụlụ ka onye gwọọli oke ite Dangote ka onye gwọọli oke ite Dantata Kano onye gwọọli oke ite Flavor ka onye gwọọli oke ite Fino ka onye gwọọli oke ite. So somebody cannot excel again in order not for without being diabolic. Na ihe mmadụ na-encourage youth ka ha wee na-eme. Mana ekwuchakwa m ka ha m know a lot of people will say something about this video, but nevertheless I keep saying it. Onye ọbụla mere nke ọ na-eme mata ihe ekwuchakwa m ka ha m know ka enwe mgbe ọzọ.